Ọhaneze ndị Igbo ekenekwa m unu, kene m unu, kenekwa m unu ọzọ, kenekwakwasị unu ọzọ, kenekwa unu ọzọ, kekwasị unu ọzọ, because na a sị ofu aka lụta mmanụ ojezuo aka niile, na onye soro kpube ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịbụ onye ọbụla. Nobody will escape this disaster nwoke a na-akọ ọsụ. This disaster nwoke a na-akwado ike ọsụ na ana Igbo anyị, nobody will escape it. Imekwa feel na ọ gbasara gị. When has it occurred to you in your right senses in this our generation, even in the generation past, na forefathers na-ewere ihe aka mmadụ n'isi as a form of anointing? Ebidoro ihe a by ijeje gawa a na-ewere ọjị in form of Holy Communion a na-eme na chọọchị. Pushing the agenda ọ na-aga small, which our parents have not done it. Enwe eji na-elu as a child before ita ọjị. Ọ bụrụ ebe niile ka a na-ewepụta ọjị. Ọ bụrụ ebe niile ka a na-ewepụta nzu. Ọ bụrụ every gathering niile follow ịkpọpụta mmanya na that cup ahụ eji mpiano eme. Mana this man have entered into the society, turn everything around. Ụmụazị eji na-enwe ya aka n'ọkwa na-ewele ọjị, ma nwaanyị ma ndị dị ime ma ndị na-amara na ha dị ime ewele na-ata. Chefuzie na ọjị contains nicotine. Nicotine dị n'ọjị karịrị nke dị na kọfị. Ụfọdụ oge nwaanyị dị ime asị gị ịṅụkwana kọfị, ịṅụkwana nka, ịṅụkwana Nescafe, imene nke. Ichefuzie na ọjị ahụ ị na-ata na nicotine dị n'ime ya karịrị nke dị na kọfị ahụ ndị pharmacists recommend that you should not take. Ka anyị na-echekwa na-echeke. Kịta ebido nke ahụ gaa emegide ha offering and above offering. The same thing they preach against. Say ha na ego na ịbịara ịbịa azọ anyị bịara ịbịa n'ala analụ. Ana offering. Emegide offering buy into child education and thanksgiving. Who in his right senses will dedicate a child? If Rona, this thing have to go from agenda of educating and enlightening people into corrupting the next generation. Into corrupting the next generation. And I corrupt the next generation. Devil is being strategic in doing things. Or the very strategic in doing things. Una need dedicate nwa here in the sense that Onya is a priest or Onya is the mouthpiece of the gods. Kedin ko babu. Imokwana before ogodo na actually dedicate nwa na ekulu nwa kunye the oldest man in that family or dedicate nwa ahụ goli of ndụ. Amechazia abaya afa. Unekulu nwa na-ekusana onye ọ na-amalụ left and right. Tomorrow that child bụrụzi ihe ọzọ. Ị na-asịzi kedu ebe onye ji awolo nke a wee bata. You forget the fact na i dedicate nwa gị into the arms of somebody that is not trustworthy. Into the hands of somebody that they are accountable. Into the hands of somebody that you cannot tell what to do, that doesn't take correction. Tomorrow ị na-asị ka onye nwa gị emegide nke ahụ ga kita as now that the GO na-egbuzi mmadụ akara nke obe n'iru in the name of na na-eti gịnị dị ihe a? I ask again, kedu na ihe dị ihe a? Is it not a high time unu pụtara sị na ihe agwakwa ka isi eme ya? Mana a lot of you na-awagharị up and down because you think Christianity is your problem. You think Jesus Christ is your problem. You think ekwenite ozi ndị ọcha amela anyị nka, ndị ọcha jikwa wee mee nka, ndị ọcha bata Africa meet enu na slave. They have to take what they have, what they came with to get what they want. Ghana Badagry pre-slave camp. Ghana Badagry, take your time. Ga Lagos, go to Badagry prison slave camp. Okay, if you hear me idea.
efu ka esi ewele efele nkụwa na-analụ mmadụ 10 15 20 ewele bọtụlụ na-analụ mmadụ 5 bọtụlụ nkịtị bọtụlụ shinap onye ọcha ṅụchara ahụ ewele abịa gbanwere mmadụ. Agwa unu nọ ndị Afrịka ndị Naijiria ji aka ha wee gwuchaa welu kastia ya spel n'ime kastia ya ihe n'ime ọ ya bụ na onye be ha ṅụọ ka o chefu memori ya emeghị ya bata ụlọ echeta you don't remember where you are coming from before ha cross ọ ndị ọcha bụ data ọgwụ bata ọ ndị ọcha bụ ọgwụ ahụ n'obodo Igbo bata baa ichefuzie na o nwere mgbe ahụ mgbe anyị na-etonite eto apụta ama gị njakịrị sị gị na ọ bụrụ mgbe aka na-ele slave na-aya elego ọnya wele ya wee gbanwere ihe dị otu a na-ama njakịrị ahụ mgbe ahụ. Kedu ndị kwụsịrị the killing of twins na Igbo anyị? Akwa ndị ụka ahụ alụ anụnwa wee na-amalite this thing now wee na-amalite in a form of enlightening people. People are going down. Nobody is asking questions. Ndị mmadụ na-anwụ. Destinies are being destroyed because of all these things unu na-eme here. Kedu onye yizi awolo nke anụnwa bata Chike Ọkpala na-agụ n'egwusi? Kedu onye yi awolo nke abatazia? If you feel that I'm lying to you, jee chọọ egwu Chike Ọkpala ọgụ maka ụka na omenala. Go and listen to that song. Egwu ahụ agụrụ ya over 10 years ago, if I'm not mistaken. Emana no ihe na-eme n'ụwa anyị kịta is what this man was talking about over 10 years ago. But nobody says paying. I go and look for that song and listen to it. Ụka na omenala. So now, I graduate to go. Last year, Ome crusade. Who has ever done crusade in Ani Igbo as onye omenala? Kita abago Igbo mmadụ sign of the cross as a form of anointing n'ihu. As a anointing n'iru mgbe gboo ochie dibịa asị ochie dibịa chụọ aja dịka o were anya ndị mmụọ n'aka. Who is this man that is doing this to the life of our people? Things na-emebi o. Things na-emebi. Things na-emebi, like I said. Ekwu okwu asị nwere ihe gbasara gị wepụ ọnụ n'ihe na-gbasara gị. We are taking back. How many years now? How many years? What has come out from this thing? Aneme. How many years? What has come out from this thing? Aneme. A lot of them have stopped attending there. A lot of them have stopped attending there because obori hamel expect kahanafu. But they will never come out and say the truth. If you watch this video, share it to save somebody's life. Stop this evil now. Stop this evil now. Stop this evil now before it's too late. Ndi Igbo na-asịsị wepụ aka enwe n'ofe tupu ọgọ mmadụ. Wepụ ọgọ aka mmadụ. A na-eji efe chube ewu ojii tupu chi ejie. Ihe na-emebi n'ala anyị o. This is not the right way to go. It's time for you people to start coming out and say it now. Because can you be able, as you as an elderly man, can you be able to teach your children this way? Can you be able to teach your child, no, this is the way? Or before? One thing is remain for sure, that whatever you sow is what you will reap. Whatever you sow is what you will reap. Whatever you sow is what you will reap. Abatarian also.